Jeff. Sir. Tina Sophia. Can you know you have walking on just like that? And the PlayStation, will you shut up, let me talk? And the PlayStation on the teacher, on a happy about, on a bad home. We will you almost can you really I teach you so because we will oh make a time no one. Will you shut up your bitch on the bath? Eh? Oh no, because I know no can't go we have what's wrong. Oh no, about time on. Oh, have the PlayStation just like that. I said, what are you looking at? Colleague Abanyan. I go Emiliona Mokwa. But you're some fraud on the end in the Mula. Happy one of the PlayStation. I will make sure on I for fine again. What you go when you Mama case, yeah, I want another Nuku. Oh, I have Batanya, Otashi use okay, but I can now go unnecessary why I didn't suppose it now. Unu hapo ọkwa na emu ugbu a ọkwa arịa anyị abịa ụgwọ anyị amụgham ọ na-ara ahụ mgbe wetere anyị biri na agbaka mmadụ isi taa mechie ọbara a na-ekwu ibe chie ọbara abụghị nke bi nkịta ife anyị na-akpọ prepaid meter ọ bụrụ na igo card you use all the card you use onye nwere nke ahụ bụ ije achọrọ ego ọzọ ga-eji gote another card biko na ewere iwe ihe mere wụna mgbe ọbụla chi foro aga m na-agbanyụ ọkụ aga m na-agbanyụ ọkụ a nke bụ onyonyo ụwa ga-awa elekere 6 ka anyị eji na-ele onyonyo ite tabechi ọrụkwu okwu ite nchuchu oyi anyị elekere 6 ma ọ bụ elekere 10 ka m eji na-agbanye ya biko ka ọ kata na-anọrọ anyị ofu ọnwa ụlọ anyị akpacha anya otu a si yuzu ọkụ ebe a ga na-akwụ unnecessary ụgwọ adịghị suppose na-akwụ emugbe butere anyị bil isi mgbaka biko ọ bụrụ ije ụlọ ndị a na-arụkasị ndị mmadụ jụrụ ịfụ ka a sị na-alụ ọgụ na-enye onwe ha nsogbu ụbọchị niile ihe gbasara prepaid card and this prepaid card abụghị ọjọọ otechi na-eyuzu ọkụ mbụ ngwa gị ihe ndị a bi n'ụlọ na-ahụ ịmakwa otu a ka ha si alụsi onwe ha ọgụ maka ihe gbasara igo kaadị ọkụ a ewere enyi nwoke taa emeghị assignment ya maka ndị bi n'ụlọ ya ụgwọ ọkụ nọsi ọkụ a na-anọkwarị ka abalị ise ọ ya bụ na ha ga na-akwụ n'ụgwọ buru ibu ọ sị ya nke 8,000 naira 8,000 naira 8,000 mpa gba 8,000 ha gụrụ 8,000 naira card for 5 days gba ọ ya ọkụ nsogbu dịkwa nke 4,000 naira I use ya na style for more than 1 month Chineke I dey go for 8,000 naira for 5 days akwa ihe ahịa m na-ekwu here this is exactly what I want us to do in this house ọ ya bụ na ha ebidobe igowe ha kaadị ọkụ maka na ịma ọtụtụ ndị bi n'ụlọ ụfọdụ bịa ha agbaghị fan ụfọdụ ha agbaghị njuju moyi ụfọdụ ha agbaghị ọkụ ego ha na-arị biko Sofia nne m bịa ka ị ga siere nna ya nri biko nne biko gwa ya okwu keep quiet ọsọsọ nile ngwa ya okwu Bukan hitung tu karena cabai orang tak like ya karena apa? Wannya nam atau? Mau para sugar? Nay lo lagi kan lo cere atau? Atau kan dia pun mungkin mana mah? Apa jinja no ya? Singke gezi, ni sugar wego le. Upeka kwa ego giwe ego Silas nwaba ngwongwo Silas nwaba ngwongwo
mana mgbe ọ na-enye m ego a na ka eleru anya si nke na ọ na-akwụ anyị ụgwọ na ndị ori adị na-eke gị esi adị nsogbu adị ego adịgboroja o ya jebata kpata anyị taa taa nke aha anyị gị n'aka aha anyị gị ọnwa igbo ka mba akpọrọ m tụọ ịmana ihe ime ọ dị ka isi adịghị mma n'ụlọ adị ị na-echere anya ya ndị na-eje egwu egwuregwu adị n'ụlọ a iwere gara adị mma wee nye nne m onye ka m ka na-agwa nne m kwuo nekwe gị nyere n'abalị ego adịgboroja nekwe ga were ike ikwukwara ị gaghị akwụ ụgwọ Get out, Taco! Ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Mechanic Silas Nwaba ọ bụ onye na-achọ gị okwu
Silas n'anya ajarụ ngwongwo Silas nwaba Silas nwaba ọ bụ onye na-achọ gị ukwu Silas n'anya ajarụ ngwongwo Silas nwaba Silas nwaba ọ bụ onye na-achọ gị ukwu Silas n'anya ajarụ ngwongwo Silas nwaba Silas nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo Silas nwaba Silas nwaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo onye na-akụ aka ada ngwaje na onye nọ na nke m obi dị m ụtọ otu m si afụ ilu ọrụ nke taa ya na-ezukọ ike agwa n'anyị na-ezukọ ike onye nepa ka ime ibu mmiri a wee bịa ọkwa ọrụ gọọmenti duru anyị ka anyị na-arụ ọ nwa zipụrụ anyị anyị si ka anyị bịa ka anyị bịa kọwara ụnụ gbasara prepaid meter ọ kacha mma ka ọ bụ na ị na-eyuzu prepaid meter onwe onye gị na ga na-enwe mgbagha nke a ya wa anọgata efu ndị ga-ebu ihe a na-akpọ lada obe bịa na disconnect ọkụ n'ihi nọ nke ị mụtara nke ị kwụrụ ụgwọ ị ga-eyuz ka ị mụtara ka ị ga-esi ya akwụ ụgwọ efu na ọkara mma obi dị ịnụgo ya ada bekee agba ihe anyị nọ na-akpa nkịta bụ ọbada ọ dị mma biko ihe nọ n'ime ya bụ ada ga-egosi gị kọs akwụgo m ụgwọ ya already ọ ga-egosi gị ebe ị ga-etinye the prepaid meter ka o wee na-adịrị ha mfe ị na-eme ọpụrụkụ ma ya nọrọ ya ngwa ada ị ga-egosi ya ebe ọ ga-etinyere anyị prepaid meter maka anyị akwụgo ụgwọ ọ dị mma agwago m unu before that anyị ga-etinye prepaid meter ebe onye nepa ngwanụ ka ada gosi gị ebe ọ ga-etinye ebe akwụ ya ngwanụ ebe ahụ ka ị ga-etinye ya ebe okpuru dị mma ebe a kakwu mma n'ihi na prepaid meter onidoro ka mmiri na-aba n'ime mmiri badakwa ana n'ime na-emebie so ebe a ada hụrụ ọ dị mma ma ọ ya mmiri na-ezo ka mmiri hapụ imesa ya because mmiri ekwesịghị ị na-emesa ya mmiri ekwesịghị ị na-emesa ya and nke kakwa nke wụ ama m na iji ụgwọ ọkụ because ijide ụgwọ ọkụ iweta prepaid meter ọ ga-esikwa ike ị na-ede egbuchacha ụgwọ iji ana m akwụcha ụgwọ fat akwụgo m ọzọ unu nwa bụ nepa jiziri m ụgwọ nke ahụ awụrụ okwu anyị ga-ebute anyị prepaid meter then ọmụmụ na eji wee bute ya tupu izu ụka ya na-agwụ anyị ga-ebute ya then ọwụzi na anyị butezi anyị akọkwaziara ka esi etinye dị ọkụ ka e ga-esi ya irichaji ya itinye da pin ọbanye bido na-amụ ọkụ gị and nke kakwa mkpa nchọ ka ị mara abụda na mgbe ọ nwere ị naghị eyi ụzọ ọkụ onweghị onye nọ n'ụlọ ịgbanyụkọrọ ihe niile ihe ntụ oyi nke a ndị oyibo na-akpọ AC ịgbanyụkọrọ fan ka ya prepaid meter hapụ ị na-agwụ ngwa ngwa maka ịhapụ ụmụ ihe aha ọ dị on tupu ị na-abata prepaid meter nwere ike gwụ mgbe ahụ wụrụ esemokwu dịrị anyị na gị ị na-asị prepaid meter nke a na ọdụ ọzọkwa mma ọ dị mma karịa ka isi wee mụta ọkụ ka ị ga-esi ya akwụ ụgwọ ọ dị mma ụnụ anụgo oriakụ na-anụkwa ada enugo ngwanụ ka ọ dị ngwanụ ka mbịa pụọ efi na anyị fụ na mmiri na-ezo tupu mmiri ezo karịa ntụ a ngwanụ ọ ga-adị tupu izu ụka agwụzi anyị ga-abịa ngwanụ ka ọ dị ngwanụ mba ada je ka ị kpọchie gị efugo ihe m na-agwa gị
ma senza monte qui de papa no dia o manga me. Desi. Ade ka un policiero. Yo pa me go wa na. Neye kamera ga ba fu ba. Gosh, Silas. Ina mudu si tu ma bo, mo la ha bi anga ki se bi tu we ga. Na ma chare. O gi ni ya mo wa mo. Ne ba twa ma ka gi. Ne o so. Ko so wa ni mo la. Ko le bu le na mu. Ba ko le ba na. Tesi. Jawa me chai do wore che ga ne ku di go na. Ja nam ne bu ne. Tesi. Silas. Chama quase só. Como é? E não é no amor. Vamos dar na vida assim, que eu vou. Ele é vice, papo. Vamos ganhar mais um puntinho aqui, vou lá. Olha que estou com ela, não é? Aí quando nós saímos uma boa, eu só é isso, você vamos aí. Silas. Desi. Agora ndị ihe mgbe ndị ga apala sabongiri mere. Ọ na-abụzi ebe ọ bụla ntiri isi ti. Na-abịa ndị eji azụrụ kpaka, ka na-eje ya azụrụ ogiri. Biko chekwala. Ihe ga mbụ ihe dị. Chadụ biko. Nekwa ya. Ihe a mụ na gị. Wetakwu ya. Come on, bịa Silas. Silas. Dikira mmadụ na afaka. Ebe na-eje ya azụrụ kpaka, ka na-eje azụrụ ogiri. Chere. Agwara m na Tesi weghachiri nwaanyị m chọrọ ịlụ alụ n'ọbụ onye mana m na Tesi na-adị na mma oge isi eme ala bụrịta okwu ala Silas chịrị ozi ebe ọbụla ntiri isi iti ihe ọbụla m mere nye nwa na-agụ gị ebe ọ m na-akpọrọzi gị ebe ndị gbara ịgba maka ebe ọbụla ntiri isi ozi ebe ndị gbara ịgba imeela Silas ebe ndị gbara ịgba imeela ọbụza afọ ebe ndị gbara ịgba imeela Silas ebe ndị gbara ịgba imeela ọgwụ ya ọ bụ Tesi m chọrọ ịlụ alụ nwatakịrị m chọrọ ịlụ alụ m chọrọ ịlụ abalị bụ onye ị na-agwa m na gị na-abụ nnọdụ ọkwa ịhụrụ ya ọkwa ịhụrụ ọnwa agụwala gị ọnwa agụwala gị maka aga m isa n'ihi ala ngwa ngacha ya abacha m ọfụma ka ị were katapila gị gaa kwacha ndị ize bịa ina ngwa sorozi ajebe dara maka ncharazi anyị na ya onye agha tata ka ọmụ Chineke ka ebe meji wee kpụọ nwoke ma ọrịa ụmụ ya ọkụ
Silas the Silas. Silas way. Na maka sai ngwangwangwang. Mane wen sokro. Ala ni ho. Kembro tam no bu. Emala mro ngam. Sai ngwa ba ngwangwa lemlas. Ai. Ke no bu de tum. Mo de ka de ala he. Banana Chole na fu me. Awur na fu sai mam no ngwa diga be kare jetu mo he kam tila. Ba mai ma fu kan na. Abu una di kala ne ga de nyama du he. Nne obu custom go nya abu immigration. Nne oji nyama du he. Ana ma jo. Ta bu nu da na no inyin na mam no mai kira inyin mun kam fo mo de fa do kwa mo na gbedo la mo na mo ale so odi hemji asim gi lo digi hemji hem ono odi ono adi ta odi hemji se gba de mari makwana nne m na achogo kemgbe do na ajo ese ga se be ka side le ka side nne m na ajo ese gi dibe on ihe anọ n'ụlọ mana ka gbasara ngele lo nwere kile nye buye tum kam je ga ngaje nwere iwe odi hembere ni ko odi jesu ma nwe ha mere mana nke m akụ nke m nwere kile nye buye gele aba ụlọ ere sugo okwu anyị je gịnị akpa ogba nsogbu adị ihe gị mee mbọ kwe hụrụ ege bịa anya ga-ebeke rose echi nnọta ọrụ anya ga-ebeke so chere agụgụ chemeta echi ga-enye m mana abụ mana kesi na dịghị ebe nne gị m na-anọ dịghị ebe ọ nọ lọla ha bụ ka ene m ọkụ hụrụ saya de m tụkwara gị taa ka gbole m nwere de ene dị afọ nshi adaka ewu sai ke ụlọ asa afọ ihe wu sai nọnsens ịna anak kau saya ni tu apa? Ne saya ni. Negeri ke? Memang. Apa yang kau cakap? Maaf wah. Biar makan. Oh, kau makan nem lah. Biar tak apa. Kenapa selesai? Oh, kau tak kenapa? Makan nem lah kau lah. Okay. Anamaga. Jebana won. Namade ebuga anamaga. Jebana won. Onwere men. Anu me jollo. O ma kibe member si. Dika na ewetiwe. Maka na ma biaro. Nsi namada ebugi. Namada aga. First. I just again no. E mara yembu no. Onwe be mbuga ga anu me jollo. Ko bunu nkuli owo bibe ko se ni anu. Anu me jollo onwe be mbuga. Na ke ni ile jollo. Nya mba nkete fuwa. Ali go kono machine mo. This job. Silas nwaba ngwongwo. Silas nwaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya ajaro ngwongwo. Silas nwaba ngwongwo. Silas nwaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya ajaro ngwongwo. Silas nwaba ngwongwo. Silas nwaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya ajaro ngwongwo. Silas nwaba ngwongwo. Silas nwaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo.